nwanyị. Ebe ọbụla ndị ntị nụ, a na-etu mmadụ agụ nwanyị. Otu oke mmadụ na-agbata m n'uche, o wee bụrụ afọ mụrụ m. Amaghị m ụdị agwa anụmanụ ọbụla m nwere ike iji tụnyere nne m. Gbasiri ike, kpọja, bụrụ onye pipigidere m n'ụwa a, pịpụta m ihe ọbụla m bụ taa. N'azụ onye ọbụla bara uru n'ụwa a bụ onye fụrụ ntutu taa n'ịkwalite ya. Ilezi ime anya nke ọma, ịhụ na ọ bụ nne ụfọdụ ndị ji ma ikpere ma anya mmiri ma ahụhụ ma ịgba ọbara na mmiri zụta ihe ọbụla ha bụ n'ụwa taa. Ya kpatara na adịghị akọcha akụkọ nna akọcha, ma nne ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ, nne na-abụgide nne. Ọ dịghị onye ma ebe ha si enweta ụdị obi ha ji ala ụwa, nke na ha ga na-egbu gị ilu ka ị baa uru, parakwa gị n'aka ka akwa eke. Ma ebe anyị na-achọ ihe anyị ga-eji leta ha anya, ụfọdụ n'ime anyị echefuola ụgwọ anyị ji ha. Nne dị ụtọ, onye chọọ nke ya achọ, ọ ghọta ihe a na-ekwu. Ọ dịghị n'ahịa ị gara n'ụwa a nweta onye ga-adị ka nne gị. Ọbụladị mgbe isi ụlọ na-ahapụ ụwa, ha na-etinye ndụ ha ime ka ụwa gaziere ụmụ ha. Ego ole ka m pụrụ ikwu nne m maka ụdị ịhụnanya o nwere n'ebe ezinụlọ ya nọ? Ekpere m n'isi ya bụ ka Chukwu dowe ya na nna m ndụ, ka ha rie uru ahụhụ niile ha tarala, ka ha dị ndụ hụ ma ụmụ ha, ka o wepụrụ ya nrịanrịa n'anya ndị iro. N'ezie, onye nwere ihe ka nne m, ya kpọrọ ya lawa n'ụlọ ya, gaa rie ya sọsọ ya. Chukwu gọzie ndị niile bụ nne na ụmụ nwanyị niile, ka onye ndị niile larala azụ ezumike mkpụrụ obi n'ala eze ya. Ndewonu. Abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.